So ife a bụ ego ndị Sierra Leone fọrọ ya fa leones ndị Sierra Leone fa change go their money. Ehe, fa wepụsị those zero do na the leones, ịghọta? So $1 na na-enye gị ebe 23,000 leones, ịghọta? So si na Liberia cross tara border, try ka change most of the money you use na Sierra Leone, which is Freetown, their capital city bụ Freetown. Try ka change na their border, ghọta? Fa aka na-enwe ezigbo rate na border karịa ịba n'ime town. N'ime town nkịta fa na-emewe na ya, and ọ bụrụ na ijiri ife dịka $1, all this $10, fa ya enye lower rate. Ijiri ife dịka $20, fa ya enye lower rate. So fa ya dị anazi from $50 and $100, and that $100 and $50 kwesịrị ịdụ neat. But na border a na nwe any kind dollar iji ọsọ ya bụgo $1 ka iji, ọ bụgo $5 ka iji. In case ọ bụla isi Liberia side abịa Sierra Leone, ịghọta? So ka ọ dị, ụmụnne m, biko follow for more.